Igbo people ekenekwa m unu biko ebe ọ bụ na nene m biko asị m udodele nwoke udodele nwaanyị biko na nwekwa na good news njibe bịa na unu na-anụ na mmadụ bụ Old Rugged Cross of Fada Mbaka. Old Rugged Cross with Reverend Dr. Ejike Mbaka, because na so nwoke ị dị na video anụ asụ nwaanyị ị dịkwa na video anụ ya bụkwa na video abịa na necha anya asa, because na nwere ihe mmekwu na video karịa mmasị gịnị na Mbaka ekwuchaghị ihe niile o yi ekwu. Here bụ one of the preachings of that made the Reverend Mbaka relevant, that made the Reverend Mbaka ji wee bụrụkwa onye ọ bụ, that made Fada Mbaka to be a fearless soldier in this race, in this body of Christ. O nwere ebe ya agụwa ndị na-ekwu eziokwu ịgọrọ Fada Mbaka na ana Igbo anyị ịma na ibidobe agụba. So biko na achọ m kunu kwuru da maka ndị na-asị na m ya ekwu na m eme na nke biko do ka m kwue ka o si dele m, biko na Fada Mbaka abụrụgo ogene onye anyị eji anya engomi onwe bụ ihe bụ ingomi mmadụ, oyi role model, somebody ya bụ okwu osi ya n'ọnụ na-apụta like this. Ịmakwa na nke a bụ gịnị? Eziokwu ana wepụrụ ihe, eziokwu ana tichapụrụ ihe, eziokwu gịnị? Eziokwu kwụ ọtọ. So because ndị mmadụ na-asị Fada Mbaka mee nke Fada Mbaka emere ọzọ, most times you just have to sit down and listen to this man. Now this video was a video, a life true story onyekwa wee sị ka o wele mee gịnị wee dụa ndị mmadụ ọdụ, wee dụa my generation ọdụ, wee dụkwanụ men ọdụ, dụkwanụ ụmụ nwaanyị ọdụ. So biko ka ị na-enene video a ka ị na-eshare ya ka ị na-asọpọt ya, because na ọ dị anyị n'ọbara. Biko nụ kwunu na-eshare ya, kwunu na-emekwa gịnị, kwunu na-akọment kwa na-like kwa ndị post, na-eme ya nnọọ dị tin wee nwekwa n'ike na-aga viral, because Fada Mbaka abụgo onye nke anyị. So biko Igbo bụ Igbo, o nwere ihe ọzọ m ekwu, biko n'ododo kabarụ na-eme this video, because na Mbaka abịakwa na gịnị ọzọ. Odogwu Adoration, the General Overseer of Adoration Ministry, ka m na-etu ya afa unu ya ama na video anụ bụ gịnị, video kpụ ọkụ n'ọnụ. Biko tata bụ ụka nna. Happy Father's Day, Happy Father's Sunday to all the men around the world. Nwoke ọbụla na video anụ, Happy Father's Day, Happy Men's Day. Nke ọbụla unu fụka isi wee dey celebrate ụmụ nwoke, mana ọ bụrụ nke ụmụ nwaanyị everywhere na-echi, so eji mohere a wee na-asị onye ọbụla Happy Father's Day. Ka ọ dị na mgbe ọzọ. Last 3 weeks, a woman ran to my house. Fada Mbaka biko zọwa m. Aba m onye adoration, mana asị na ọ ga emetewe ya. Chimegbuo m sị, ọ gịnị? Mbiko m banye na moto. Say, what is it? Asị onye nwa nọ na gate, si mepere ya dọ bata compound. Mbanye na moto. Nchiyegbuo. Ama m nke di ya na-ajụ ya ebe o jere. O ji gbanye phone. Ya na-agba ya kemgbe. One of the things that can spoil your marriage is phone. Phone can lead to divorce. Kedu ebe ị nọ? Onye ka gị na ya nọ? Ya na-anụ sound. Onye ka gị na ya nọ? Tinye na video ka m na-afụ. Ka nwoke na monitor nwunye, ka nwunye na monitor nwoke. Can't you trust your wife or your husband and have peace of mind? Why are you over-pokunosing into his privacy and her privacy? You want to know everything about a woman, then you will die prematurely. Any man who wants to know everything about a woman must die prematurely. Because she may be telling you the truth, and you force her to begin to tell your lies. Nyajere ịkpa isi, na olutere ton ya, ise kedu isi ga-akpa from morning to mgbede. O nwere nke a na-akpa 3 days. Abachanụ ebido tukwu iwe mbọ a na-egotenụ mbọ etinye na mbọ. Ewee gotenụ nku anya nụ. A ga-ebu ụzọ kpụchapụcha ya ebido tutewekwa ihe ya na nwaanyị so karịrị. Ịnụta nwaanyị nụta ihe ya na ya so. O nwere ndị nke na-esere ha na nwunye ya na-eyi trouser. Ya chọọ ka ọ na-eyi trouser. Ya ga na-eyiri ya gown. Ọ gị ka ọ na-eyiri ka ọ na-eyiri onwe. I say, please,
Please, I don't see what is wrong in it. And ebe nke ahụ, ebe ime trousers. Mana ka njụ dị gị, asị nwa gị yiwe trouser. Trouser na skirt, ke nke ka je ekpuchi arụ. Ka ị chọọ ka o yiri ihe a na-ebe ebe a, obe ndị ahụ ya niile eghela oghe. Iji ịkpa ashị na ihe nwunye gị na-eyi. Ị chọrọ inwe high blood pressure. If you check the blood pressure of 100 men around now, 98% of them you want to get yourself involved in what doesn't concern you. Gị nwa ịchọkwa iyi skirt and blouse pụọ iyi nụpụwa. Ịhapụ nwunye gị ka o yie nke ọ ga-abụ oyiri ọ dị mma n'arụ. Ọ dị happy. Many women are in bondage in what is called marriage. Are you in marriage or in manage? Which one? Huh? I want you guys to get on manage again. You know marriage. What can you do every day? Emotion ụmụ nwanyị can tolerate any rubbish. Akọcha ọnụ onye gị n'ebe ọ dị mere ihe ọzọ pụwa o. Nwoke ọ na-eri ahụ. Nwaanyị kọcha ọnụ kpacha o jewe ike isi. Mgbe ọ na-eke isi ya na onye na-eke isi. Mba, mekwa ya ọfụma o. O chezekọkwana ihe a gị na ya na-ezuzu. Gị nwee vuru iwe na ọnụma na-agagharị. Na-achọ ịnwụ. Oluzer eji nwoke ga-ejide fon na-achọ ebe fon ya dị. Ngozi kedu ebe fon m dị? Mmadụ ncha na-achọ ya. Sorry ejide m ya. Ịma na iji nwayọ na-anwụ. Nwaanyị si mba anyị na moto daa biko. Na ya bịa na adoration asị ya na ọmụ ga-enyere ya aka. Say what is it? Mbiko. Jesus. What is it? Dear Nigeria, cable gel. Ya na akpẹ na ọgbanye phone. I say na agbanye phone, no network. I say network what? Go can I say John or Yan or Tower? Dear Mayola, this guy said, I told you not to touch me again. Whereby with Igwe, Pia, look at that, and died. Manage your anger tantrum. Spirit of anger is the spirit of danger. The difference between anger and danger is only D. Put D in anger, it becomes danger. Remove D from danger, it becomes anger. Be careful. Iwe, Iwe, I can never forgive him. Mwe with the phone, yeah. Mfoye wanya na sere photo. Hey, amadum no here ka na-eme. No. Obone ma ihe. Inu nwa nwoke aka ga-asị na ewere the phone dị n'ụwa. Hapụrụ ya phone ya. Ọ bụrụ dị gị na alarụ ụla izuru phone banye na bathroom. N'uchuchi ga na-alahụ ụla. Ị na-achọ ịpịchafta ohu. Hapụrụ ya phone ya, leave the phone for her. Trust her, believe her. Trust him and believe in him. Nna, unejekwara ọfụma? Yes. Keka dị maka ọsị ihe ejewe meeting. The meeting ọ gakwara ọfụma? Also wonderful. Even na governor bịakwa na the meeting. Ọmakwa na mgbe na governor oyi emene na governor convoy governor.
No, no, Chani never ever. Manos in a meeting with the governor. Now go. They say meeting I go from my yeah, meeting in the party. I say no trouble. You know, you can never come on. I saw when he had the Attire half a my governor go home. Yes. Ki were ndụ gị mee ihe o. Ụwa bụkwa ofu mbịa. Ọ bụrụ onye na-ebe ihe njimara ya bụ ụwa bụ. Ọ bịakwa ofu masị m dadi ụwa bụ ofu mbịa. Okwu a anaghị abịa ugboro na-abọ. Enjoy your marriage and there will be no divorce. Trust your wife, there will be no divorce. Trust your husband, there will be no divorce. Believe him and believe in her. I want to go and see my mother. That ends it. Maka ejude shinkita. Ya je home mama ya. Imai. Why you je go thing na ani a change. Ani abashi na change. Ihe nwoke je dobie ntị nwunye na ọ na-adị yọrọ ntị bụ change. It is good to be, God does say, Father Mbaka, everybody cannot be like you, that will be lavishing money. It is good to be accountable. The woman has to be accountable. In a no point, my meaning, I know the accountant. Now, the young cousin. I know. A joke I say. Makani marriage. And then I know better, Charlie. I want to marry. Prayer point is marriage. If you know what marriage is, you will not be praying for it. Marriage is a cross. Marriage has in her suffering and sacrifices. In every marriage, there is a pain aspect. Amen. You must get ready to sacrifice. Marriage is not easy. It's not easy anywhere, at any time. When is it easy? For you to leave your parents and join one man whom you never knew how he grew up. Oh, we can bring wine in a bamboo. Can walk a boro? Just Ogumagana. And I mark a time. I bring wine in a bamboo. Dear Samba. I told me he in a jail. Business partner said, "Woman, the work and done the rest. Work is in the action of the material shop. The key. Is it one no? Open in the police. It says yes. Agwu. Which one? Of your one? Amen. Work what a win. Number Siagano, name back shop again. Giseba na oben nage. Maka na mmadụ gwara ya na ewere onye gị nwoke na-achọta gị ebe a. Na ashịrị ya. Causes of divorce. Ihe ashịrị ashị. Ashị ga ikweta. Ngwa na ị ga-abịa na-esogharị nwunye gị eje ebe niile nụ. Ọnwụ ike ka ọ ya mere imikite ụmụ nwoke ji anwụ n'ike. Icheke ụmụ nwaanyị bụ ndị widows na ụmụ nwoke bụ widowers. Ị mara na asị widows pụta kịta kpakpando iji gwa gị ụmụ nwoke onye nọ n'ana imikite ụmụ nwoke ji aka ha kọmiti suicide hafụ nwunye gaa ụfọdụ onye nwaanyị chọta ya banye na rumu gị ịmara ihe ị ga-eme kiriwe bọọlụ ịmbụrụ onye bọọlụ kiriwe wrestling ọ bụ na tv adọrọbeghị ịlarụbụghụla ọ ịmara ihe ị ga-eme isi na ya dịpọ jekwuwe mama gị ma ọ bụ chọọ ihe i mere ka ị dị ndụ ụwa bụ gịnị kwụsie ya ike anọ m ihe ikwu